Ịmana ụfọdụ anọ n'ụzọ ije kemgbe ụwa ma ọ bụ ụfọdụ anọ na were ma ụmụaka ndị gagoro di were ma ndị ochie mana ha anabeghị ebe ha si maka gịnị maka na ụfọdụ akọrọ ha si ha na obodo ha dị njọ ha wee kọrọ ha akụkọ si ha na ụfọdụ na a na-akọ nsị ha wee kwe ụfọdụ anọrọ wee na-anụ ajọ ihe dị iche iche gbasara obodo ha afụghị n'anya ha wee kwe n'ahịa ụfọdụ ga-anata ugbu a ha agaghị anakwuru ụmụnna ha maka gịnị maka ihe agwagoro ha asịrị akọrọ nwanna ọkwa ịma na ụfọdụ bụ ndị nọ n'ụzọ ije nọ n'obodo ndị ọzọ bụrụ sa alụ na-eme alụ dị iche iche ebe a mana ha atọrọ n'ụzọ wee na-ejizi nke ha wee na-akọtọzi ebe ha si anyị anaghị ekwu na ndị na-eme ihe ọjọọ adịghị ewere ndị alụ ma n'obodo n'oge a na-eme omenala ndị omenala n'obodo mana onye ọbụla mere alụ na a ga-achọpụtarịrị ya taa ya afụfụ ị mara a na-ewucha mmadụ na gboo onye ma alụ obodo agaghị aba ebe a mee ihe ya na ndị obodo agaghị enwe mmekọ o wee ike onye ahụ nọgidezie ọfịa alụ obodo ejikọ aka ọnụ wee si ya chalụ ha maka na ọ bụ onye alụ na-achọ ezi ya n'obodo ịgwa gị eziokwu omenala Igbo dị nsọ nke ukwuu ịgwa gị eziokwu Chineke kere Igbo kerere ndị Igbo wee nye ha amamihe pụrụ iche leenezie n'anya ọ bụ na ị maghị na ofu amamihe na akara aka pụrụ iche Chineke nyere ndị Igbo bụ na ọ na-abụ ihe ọbụla na-anaghị aga ndị Igbo tinye ya aka ọ na-agaba ọkwa ndị ji aka ha kwụba ọka ha ọtọ ji ọfọ ị maghị na obodo a na-anaghị aba gbara ọchịchịrị ndị Igbo na-abụ ebe a omepe obodo a na-ewere onwe ha a na-enwe anwụrị mana ọ na-ewutazi ugbu a na ụfọdụ eji na-asịrị maka ndị butere omenala na ebe ha si bute ya wee bezie kagbuzie omenala dị nsọ bụ nke ndị Igbo na-eme meziri na ugbu a na ọ na-afịa alụ ịfụ nwanne na nwanne irikọ n'ofe efere ọ na-afịa alụ ịba n'obodo ịfụ ka ụmụnne na-eji ofe iko aṅụ mmiri maka gịnị maka na asịrị na ndị chọrọ nkewa ndị chọrọ ka nke ha ma ọ bụ jiri asịrị kọbazie na nke omenala nke ha ka nke ndị Igbo mma bazi jiri asịrị kọtọzọ nke anyị nọrọ n'ebe dị nsọ ndị nna nna ochie wepụtara wee na-ekpere Chineke imirikiti na-apụta wee si na ndị a na ihe a na-eme adịghị mma na ha na-ekpere alụsị abụ ya alụsị ma ọ bụ ha ebo ya ekwensu mana nsogbu adịghị ngwa gezie ntị ịma na imirikiti na-esokwa ụzọ ndị ọcha wetara na-abụ onye otu ha nọrọ na ụlọ ụka nke ya wee mee ihe ịtụnanya ha na-aghọtaghị ha na-asịkwa na onye ahụ na ọ bụ ike ekwensu ka o ji eme nke ya i wee fụzie ka ezi nke a ga-eso ọ dịrọ gị o kwesịrị idoga ya na ọ bụ omenala nke a na-akwụghị mmiri bụ nke chi wetara bụ nke ndị nna nna anyị ha na-efe na-ebu nke ndị nna nna ha jidebe obodo anyị ọ dị nsọ bụ ihe anyị kwesịrị ịda na-eso ka ala anyị wee dị mma ka anyị wee mee gịnị wee na-aga n'iru ọ dị mma abụ m Chizzy Ani ana m abịa ọ dị mma ọ ka bụkwa Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka gwere chinchin n'akara narị kpọm na itoolu abụ m Chizzy Ani anyị na-ekwu na omenala Igbo mara mma nke ukwuu anyị na-ekwu na Chineke kere ndị Igbo ka ihe na ala mara mma ha wee were amamihe ha wee na-efe Chineke n'ụzọ pụrụ iche mana ugbu a ndị asịrị ndị chọrọ na-ekwu na nke ha ka nke Igbo mma ekwuela wee jiri asịrị nke ha wee na-akọtọ nke ndị Igbo anyị gwara unu wee sio na gboo na ala Igbo na Chineke kechara ndị Igbo wee kee ha wee were amamife dị iche iche
wee na-eje efe Chineke ha n'ebe ha chọpụtara na Chineke lụrụ ọrụ ebube n'ebe ahụ, n'ebe a ka ha kwesịrị ife Chineke ha. Ụfọdụ were ebe izizi ha pụtara ha kpọrọ obodo ha wee na-efe Chineke, wee were ofe ebe a wee na-efe Chineke. Ụfọdụ wekwanara ebe Chineke lụrụ ọrụ ebube ma ọ bụ mmiri eji alụ ọrụ ebube, ebe a ka ha na-anọ wee na-efe Chineke ha, maka na ama na ọsọ Chineke nwere ike ịlụ ọrụ ebube. Maka na ụfọdụ jizasịrị ugbu a ewere efe ebe mere ọrụ na maọbụ ife tụrụ ndị mmadụ n'anya, ụfọdụ ewere otuto ekwesịrị inye Chineke wee were ya ekwensu. Ka njukene unu asịdị na Chineke enweghị ihe ime ihe ịtụnanya. Gịnị mere na imirikiti na-abụ ebe alụrụ ọrụ ebube, ebe a na-alụ ọrụ ebube dị iche iche nke ụfọdụ n'ime ha na-agaghị aghọta ihe miri emi, ụfọdụ ewere ike maọbụ otuto wee nye ekwensu. Ụfọdụ na-abụ ebe ọbụla esi ha na ihe dị mma na-emekwa, ihe dị ebube na-eme, na ndị a dị nsọ nke ukwuu. Elechaa ya ha ma ihe ha ga-akọ, ha sị na ike ha ji alụ ọrụ bụ ike ekwensu. Ya mere na imirikiti n'ime ha ugbu a na-akagbuzi wee na-akatọ ndị dibịa Igbo, ya bụ ndị dibịa ọdịnala bidoro na gboo. Chineke nyere amamihe dị iche iche, ha wee na-agba ama wee na-ebu amụma ihe na-eme n'obodo, ha wee na-ekwupụta wee na-edozi obodo dịka Chineke ji gọzie ha, maka na ha na-eme ihe ịtụnanya, fụ ike ndị ime ha, ike dị ebube n'ime ha. Ndị bịara abịa wee fụ ike ahụ n'ime ha, ha wee na-akọtọzi ya wee na-asị na ndị a na ọ bụ ekwensu nyere ha ike. Onye gwara gị? Onye gwara gị? Ọ bụrụzie na ihe ọma niile a na-eme na ị na-asị na ọ bụ ekwensu, kedụzi nke Chineke na-eme? Maka ndị a na-eji awụwọ, asị na ihe dị iche iche wee na-awọrị. Ụfọdụ awọrịsịa ha baezie na otu a bịara ọfọ. Mana ụfọdụ n'ime ha na-ahapụzi Chineke wee febezie ya agbabata ha ebe ahụ bụ onye isi ha. Gee ntị, ị na ha anụ ka ụfọdụ na-akpọ na ọ bụ Chineke onye isi ha bụ ihe ga-azọpụta ha. Ụfọdụ ewere mpempe akwụkwọ dị iche iche na-amagide n'ebe dị iche iche, si na ọ bụ ya bụ ike dị na ike dị n'ime ya. Ụfọdụ na-eyikwa ụmụ uwe dị iche iche, asị na-agọziri nke a agọzi na ọ bụ ebe a ka ike ha dị. Ngwa ewezila onye dibịa ji ọfọ ji ihe osinachi wee si ya na irie ihe a na otu Chineke si kee ya, na ị ga-adị mma na ihe ga na-agara gị siriri welele. Oge ahụ echetazie na ekwensu were ike. Gịnị na-eme unu? Ihe anyị ji ekwu ihe abụọ na imirikiti ga-anọ ugbu a na-asị ha nata, ha agaghị anata. Ụfọdụ nata ha agaghị ejekwu ụmụnna ha mara ka a ga-esi dozie obodo. Ụfọdụ nata ọ bụrụ na obe ndị ọzọ ka ha ga-eje soro ndị nke dozigoro omenala ha, kwesịrị na omenala ha ike wee na-eme nke ha, kama ha ga-anata n'obodo ha je mara ka obodo ha si eme, soro ya aka ka edozi obodo, ha agaghị edozi ya. Ugbu a imirikiti na-ana obodo dị iche iche, na-ana obodo ha na-enwe anwụrị, a na-achọ idozi obodo. Ndị nọ n'ụlọ na-achọ ka ndị nọ n'ụzọ ije bata ka edozi obodo, mana ụfọdụ gbara isi akwara maka na onye isi ụlọ ụka ebe ha na-ekpere si ha anakwa n'obodo, na ha na ihe dị otu a na ihe dị otu a ga-eme ha. Gịnị mere o ji bụrụ so obodo gị ka a na-afụta ihe ọjọọ? O gosiri na Chineke kere obodo gị a nọọsụ ihe ọjọọ ka o kere ebe a. Onye ahụ na-eburu gị amụma ihe ọjọọ, gwa kene m ụbọchị o buru gị amụma ihe ọma gbasara obodo gị. Ị na-asị ka ọ ga-asị na ọ bụghị Chineke kere gị ma kee obodo gị? Abụ m Chizzy Ani, ana m abịa.
agbamiru na-ekwenumo okwere kwesị ike mama okwere kwesị ike ekwere kwesị ike okwere kwesị ike asị na onye kwechi ekwere okwere kwesị ike ọ bụ gịnị okwere kwesị ike Adema ikwe na omenala ikwesie ike ihe anyị na-eme n'ụbọchị nke taa bụ ịgwa gị na omenala ndị Igbo mara mma nke ukwuu na asịrị niile a na-akọ ọ bụrụ na asị gị na obodo gị adịghị mma ị ga-ekpere Chineke gị jụọ ihe mere eji si na obodo gị adịghị mma eji si na omenala gị adịghị mma jụọ ha jụsie ha ike gwazie ha nke dị mma ị kwesịrị ịna ụlọ wee soro wee mezie obodo gị jee nọrọ n'otu ụmụnna gị jee nọrọ n'otu obodo jee soro mara ihe na-eme n'obodo ka ị wee dozie ya maka na ihe anyị na-eji ekwu ihe bụ na ụfọdụ ọbụkwanụ ndị alụ ha nọrọ n'obodo ọzọ maka ga ghara ịfụ ka obodo were omenala siri ike ịma na ụfọdụ na-abụ ha banye ebe a ha ma alụ a na-achụ ha ọsọ o nwee ike ọ bụrụ na ụfọdụ a na ego asịrị ma ọ bụ na-ekwere n'ihe asịrị kwuru bụ ndị mere alụ n'obodo ha gbazie ọsọ ma ọ bụ ndị achụpụgoro n'obodo ha so alụzie ebe a esoro ndị ọzọ na-akọta obodo ebe ha si ọ bụghị eziokwu ewere ezigbota ndị mmadụ obodo gị mara mma nke ukwuu maka na ọ Chineke kere ya ewere ndị ọjọọ jee sonye n'obodo gị ka emee ihe mmepụ ndị ọjọọ n'obodo ka obodo gị wee bụrụ ebe eji ama atụ n'ihe ọma ekwekwana ka ndị mmadụ jiri obodo gị na-ama atụ ihe ọjọọ maka na enweghị ebe ọjọọ na-adịghị enweghịkwana ebe ihe ọma na-adịghị mana nke bụ eziokwu bụ na ihe ọma jupụtara n'ala Igbo ya mere ị ga-ejewe na ụlọ nwanne ọ bụrụ na ị na-akpa alụ maọbụ na onye isi ebe ị na-ekpe ekpere asị na gị anakwa n'obodo ka ị wee were ego ahụ ị kwesịrị iji wee n'obodo wee tụọ ụtụ wee dozibe maọbụ ribe ihe maọbụ mebe ihe a na-eme n'ebe ahụ ị na-ekpere Chukwu nke gị ọ kara gị mma na ije nyere obodo gị aka nyere ndị mmadụ aka anyị na-asị gị emena n'ebe ị na-eme mana imetụ ebe a imetụ ebe nke ọzọ jee nyere obodo nke gị aka ka obodo gị wee gaa n'iru ụfọdụ bụ amajacha ha asị ha na ụbọchị a ha kwesịrị ịna na ha ga-ewere ofu izu ụka maọbụ izu ụka ole na ole bịa nọrọ n'ebe ahụ ha nọrọ ebe a ihe niile a na-eme ebe a ụtụ a na-atụ ebe a ọkwa ebe a ka ị ga na-atụ ya nwanne otu obodo ị gaghị atụ ya mana ihe ọ na-eji ewutesie ike bụ na ọ na-abụziri onye ahụ jụrụ obodo ya jụọ ụmụnna ya jụọ ụmụnne ya ihe mezie achọ ya na afọ ya onye ahụ nwụzie ọ bụziri ụmụnna ka a kpọbaziri ụmụnna abụziri ndị tabara afụfụ ibe ndịzie mmadụ n'ozu mana oge dị ndụ ikwere ejiri gị ma wee kọọ asịrị usoro kọtọ ndị be obodo gị mana ugbu a ife isi ike emeela ndị enyi agbafuchiela ọ bụ na ụmụnna fọrọ ụmụnna ka ị chọrọzi ka ha taba afụfụ ịfọrọ na ọ dịrọ mma ihe anyị na-ekwu bụ biko jee n'ebe ahụ Chineke kere gị jee n'ebe a Chineke kere nna gị mara ka ị ga-esi wee soro dozie ya esokwa na kọtọ obodo gị esokwa na kọtọ ụmụnna gị esokwa na kọtọ ihe ọbụla gbasara Igbo kwuo okwu gọzie ala Igbo kwuo okwu ka ala Igbo ga-esi wee dị mma kwuo okwu maka na ọ bụrụ na ichemie echiche gị ọfụma ị mara na enweghị ndị kachasị eto Chineke anyị na-ekwu ya na-ekwusi ya ike karịa ndị Igbo na-eto Chineke nne ka ha si aba nwa afọ a ngwa ana m ajụ jee obodo niile ịtọrọ ntị n'ala wee na-anụ ka ndị ọzọ si akpa afa ụmụnka nke ha ewere na ndị ji afa ha maọbụ afa Chineke maọbụ afa nwa ha eto Chineke karịa ndị Igbo biko ọ bụrụ na ewere ya ịkpọ egwu anyị mana ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ ka anyị nyere ndị a agwagoro obi kọtọọ ha obi ha adịghịzi n'ebe obodo ha maọbụ na omenala ha maọbụ n'ebe ha si ka agwa ha ka ha na obodo jee dozie obodo ha ka ha nata obodo ugbu a na-anụ ụlọ jee dozie obodo ha ụmụaka anyị mụrụ ịmụọ na ụmụ nke mbụ mụọ nke atọ mụọ ụfọdụ anọrọ na ụzọ ije wee jee anụmdi ijekeye ha nwoke mana ha amaghị ebe ha si ọ dị mma ụfọdụ bụ ndị kpọrọ eyi ebe obodo ha si wee yie uwe ndị Igbo wee jee anọchite anya ụmụnna ọ dị mma mana oge ihe mesie ike ị mara na a ga-achọpụta achọbazie ụmụnna achọbazie ebe a ga-ebu ozu ya wee na ọ bụziri oge a ka a ga-akpọba ụmụnna ịfọrọ na ọ dịrọ mma ọ na-adịkwanụ mma ka anyị jee onwe anyị mma na ndụ ka anyị wee mara ihe anyị na-ajụ bụ ịnago oge Chineke ga-ajụ gị ajụjụ si gị
nwanne isi obodo dị otu a ịmana na Chineke mere ihe n'usoro ọ ga-ebido ndị ka o si kee ụwa ewe ndị o kere dịka ndị obodo ndị ọzọ oluzie na oge ndị Igbo ma ọ bụ oge a ga-ajụba ndị Igbo ajụjụ a chọrọ ịjụ gị bụ kedu ebe ị ga-anọ kedu ụdị asụsụ ị ga-eji wee na-asachukwu okwu ị ga-asị ya na kedu ihe ị ga-ekwu o kwere kwesị ike omenala anyị mara mma nke ukwuu cheta na ihe ị na-ege bụ Kpakpando anyị na-ekwu akwalite omenala anyị ebe a maka na omenala anyị mara mma nke ukwuu ịchọ ịma ka omenala si tọọ ụtọ nke ukwuu na obodo gị ka ije fụ ụmụnna gị biko ndị eze ọdịnala anyị na-ayọ unu maka na ofu ihe eji hibe unu bụ ka unu mee ka omenala Igbo pụta ihe ahụ obodo ahụ ebe ahụ ị na-achị dịka eze ji bụrụ dike ebe ahụ eji mara obodo ahụ ihe ahụ eji mara obodo ahụ ịchọpụta na ya mara ka a ga-esi dozie ya ka ndị mba ụwa ọzọ ga-echi wee bịa wee ejiri eme ihe nlele ị ga na-abịa obodo ga na-ama ya ama mmepe a na-abata ka ọ bụ na ịbụ eze ịkwụghị na omenala ịkwụghịkwa na nke ndị ọzọ nke ndị bịara abịa ọ bụ na iso nke ndị bịara abịa ije nche na eze ebe ahụ mana ihe chiri gị bụ eze ọdịnala eze omenala obodo gị eze ka esi aga ọfụ na ekpere Chukwu ka ndị obodo gị si ekpere Chukwu na-ahazi obodo wee dị nsọ ka ndị obodo ji jide ọfọ ka ndị obodo ji jide omenala na-achụ ajọ mmụọ na ajọ ndị na-eme alụ ọsọ elu ana n'obodo ọ bụ ihe ha si gị dozibe ka obodo wee dị n'udo ọ bịa bụ ihe eji chie gị eze ka ndị ụmụaka na-etolite ha tolite ka a mara obodo ha biko eze kedu ụdị afọ ị na-aza ọ bụ afọ Igbo ka ọ bụ afọ ndị bịara abịa abụ m Chiziani ana m abịa anyị bịachite azụ anyị na-aga n'ihu nwana egwu adọrọ maka na isi karaka na-eti ịgba ọkwa isi karaka na-etu ọpi ọkwa isi karaka na-etu ọja Ọdịma ọ bụ Kpakpando ka ị na-ege na ụlọ ọrụ karaka gwere chinchin n'akara narị kpọm na itoolu ugbu a m ga-agbapụ ekwentị ka ihe onwe anyị ndụmọdụ gbasara ndị a na-anaghị ekwe ana obodo gịnị mere na anaghị ana obodo ha kedu ndụmọdụ ị ga-enye ha ọkachasị ndị a na-asị na obodo ha na-eme ihe dị iche iche na ka ha si eme na ụfọdụ na ka agaghị ewe ndị a ga-enyere aka maka na ha si na enyere ndị mmadụ aka na ihe ga-eme nwanne ijiri ọfọ wee nyere mmadụ aka ihe ọma gị agaghị egbu gị
na ụwa ma ọlị ndị ọjọọ ọ bụrụ na ndị obodo jikọ aka ọnụ a ga-achụpụ ndị ọjọọ yọọ Chineke ewepụ ndị ajọ mmadụ n'obodo maka na enweghị ebe ndị ajọ mmadụ na-adịghị. Ya mere ugbu a kedu ihe ị ga-agwa ndị a niile ndị tọrọ n'ụzọ ụmụ Igbo nagoro n'obodo dị iche iche tọ n'ụzọ ụfọdụ agbanwego afọ ha ịkpọ ha afọ Igbo na-ewute ha 09023111009 maọbụ 09097711009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ. Gịnị mere na ụfọdụ ekweghị ana obodo ha? Gịnị ka ị chere na ọ bụ ya mere na ụfọdụ adịghị ana obodo? Kedu ihe a ga-eme? Kedu ka a ga-esi wee mee ka ha naba obodo? Onye na-akpọ? Ekele gị. Gwa ya afa gị na ebe isi akpọ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Hey! Nwanne. Ndị ka ị mere? Ọ dị mma. Gaa n'iru. Ala m anụ ka isi ekwu ya. Daalụ. Onye Igbo ka ewu. Adịla asụsụ n'Igbo ike. Daalụ. Ọ dụghị ihe ndị eme m n'ụwa ma gbara obodo m ọsọ. Ihe ọsọkwa ya na-eme. Obodo ha na-egbuchicha mmadụ. Mana ọ dụghị obodo ndị ọjọọ anọ. Achịrị ọ dụghị ebe egburu azụ nwere mkpochi anọ. Eziokwu. Mmadụ ile ama nwụcha nje. Ndị ọjọọ adụ ndị ọrụ mmadụ. Onye gbara ọsọ n'obodo ya na-egbu mmadụ. Ọlaje mba. Ọlaje ugwu Awụsa, onye Awụsa mụrụ ya ka ọ bụ onye Yoruba mụrụ ya. Mana onye ahụ nwụọ ebulu ya nata n'ozu. Onye anwụkwa eburu ya lie ya mbe nna ya. Ọ maghị otu mbe nna ya jide ọ bịara eze ha eze ebe ahụ. Onye achọghị ịlọta be nna ya achọghị ịlọta. Ụfọdụ ndị ejighị ego ha ji alọta ha achọ ụlọ ha ji egbu ha. Ha nọchi ike ibe na-ebiri ndụ. So ihe chọrọ ịgwa gị ịmara taa ahụhụ nke a na-atụ Igbo na Bekee. So ihe ụlọ mma alachachi mba anyị ụlọ ichekwa Krismas. Mgbe m akwụ ndị m akwụ ya. Ndị m hụrụ ha akwụ ndị m akwụ ha akwụ. Nrukwe na ahụ na ị na-eme isi. Ma na-elele ọrụ na eziokwu ma amara ọrụ achị ma ama maka o nwere ndị eji achị atụfu ha n'obodo. Achị ụfọdụ agbasoro ha bata ichekwa ha nwere ala n'obodo. Ndị ụmụnna ndị ọjọọ achị ha ụmụnne na-egbuchekwa mmadụ ha lọtakwara ka ha wee kparacha ala ya kparacha mgbe ọ na-alọta akwụ ya ha egbuche ya. Ụfọdụ bụ ndị amụma gwara ha nana. Ụfọdụ ndị amụma gwara ha na adị ụmụnne ha ga-agatere onye amụma nche ya kwukwe na na-egbuche mmadụ ebe a ka ha wee nọwa ndụ nọ n'ụlọ wee kparacha ihe dị n'ụlọ ha. Ihe na-eme. Na ihe na-eme. Daalụ Ọgọstin. Daalụ. Onye na-akpọ? Biko gwa ya afọ. Ezigbo nwaanyị ọ ga-adịrịrị gị na mma. Ndị ka ime. Ọlụcha ọ ga-adịrịrị gị na mma o. Makwa gị nna m. Gaa n'iru. Ị ga-anakwa obodo? Ọfụma nụnụ. Onwe ofufe ya egbochi nye n'obodo. Ọ ga-adịrị gị mma. Ọfụma. Anụ m ikwu okwu na-esi atọgbu onwe. Ebe nke mụnwa na-agbado ụkwụ bụ na ihe mekwa ọtụtụ ndị mmadụ ji atụ dị n'ụlọ bụ maka ndị ajọ mmadụ afụ nọ n'ụlọ. Eziokwu ndị ajọ mmadụ nọkwa n'ụlọ. Maka na o mere n'obodo m. Na 2008 o wee mesi nwanne m nwoke nke tọrọ m akpọpụrụ ya n'obodo maka ihe onye ọjọọ niile na-eme n'obodo. Ọnwụ aghara dị na mmadụ kpacha nkata na-aba na-apụta n'ụtụtụ asị n'ọnwụ. Ada ụmụ ikorobịa ka ha na-eji na-eme ibe ahụ. Wee megide ndị nke nọ n'ụzọ nwere ụzọ onye gwa ha n'aka. Ndị nke nọrọ na-akpọpụsị afa ịbatazi obodo bụ ụtọtụ ụmụ nwaanyị ihe dị n'obodo. Wee megide ya 210, 211, 212 asị mba. Ụmụ ikorobịa niile anọ n'ụzọ wee gbakọ meniti wee sị mba na ya bụ ife erika nne ka ha jee n'ikpe. Ha bịa n'omenala ihe ndị be anyị na-akpụ ya bụ anya ana esi na Abakaliki Zagụ. Ebe a ka omenala anya ana ka na wee jebe na anya ana ahụ. Ị ma na eruru anya ana nwa ewee mesi ife niile ndị okenye mee n'ekike fa niile ke ekike omenala wee denya wee mesi ihe niile eme asị ha bịakwa na izu
ụka na-abụọ na-abịa ha jekwa mejie mme nna eruru ebe anwa ugegbe anwa na-adị ebe anwa ihe niile a na-ekwu ha niile bụ eziokwu ugegbe anwa a na-ekwu maka ya ọ dị ebe anwa wee onye nchụaja wee mesi ibe ome ndị niile a na-arụ ala n'obodo a ebidopụtaba n'ugegbe ahụ afụrụ anaghị ụmụ ikorobịa nwa a na-ajide azụ akpụrụ gị afọrọ anaghị n'ugegbe ejepụta gị mana ihe a megidere wepụ ofu nwaanyị ama ọgọdọ onye nke o ji aka chere ihu gafere ihu ya mana ya nwa bụ okenye afụrụ iri ya mana ejegide ya wee jere onye ụzọ ụka asaa tupu afọ iri nwaanyị ọbụna nne na nwa bụ ihe na-arụ ana wee mezie ya ihe mezi egwuzuwe bịa ha n'anya wee ruo tata ọ dịka banye ojiri oyi na ka arụ mmadụ taa nwa na-arụ ana n'obodo akpụ ha jee na mmiri a na-akpọ Ebonyi na be anyị ụmụ ikorobịa anya na-achọ ọkụ ndị be anyị na-anọ n'agha eri mgbe ụwa ụmụ ikorobịa ndị agha anọtagoro agha ọfụma ọfụma ọkwa eji mma ntị egbupụ gị isi ma arụ gị ma isi gị n'ime mmiri anwụ agwa eme ihe mere ụdị ahụ ewe ka ndị eze si eme ya na gboo ewe ka ndị eze omenala ha na-dọọ ya na mmiri ụdị ndị a ka a na-achụpụ n'obodo ya chụpụrụ ha ebe dozie ha mana ahịa achịpụgo ha na-ejitakwa ọ dị mma ọ na-akesịrị end anya maka emechakwa ndị gọọmenti abịa ewesị na akara igwufa mana abịa n'ebe ndị anya na anafarogo na ha kpochafugo obodo ọ dị mma onye jikwa n'aka ya ka ikpe egbukwana mmadụ igbu mmadụ omenala Igbo na-asọkwa ya nsọ ọ dị mma daalụ nwanne oke mgbanwa taa ka ihe ọjọọ ji wee gaa o nwere ozi onye na-arụ ala ịrụ ala kịta ya na-emezi kịta maka oke mgbe ndị gọọmenti ji achara wee kwesịrị ịrụ ha na achụọ gị chụfee gị aka achụọ gị chụ n'obodo ndị obodo achụkwa gị chụ n'obodo ọzọ ndị aka emegide nwa eze onye ya ma ebe ị nọ o wee bụrụ ọdụ m na-adụ onye ọbụla onye atụ n'ụjọ ịmafu chi nke ị na-ekpere aka idefe anụ ọcha nwere ihe mmadụ nwere ike n'ego n'ụwa aka gị dịrị anụ ọcha ebe ị na-eje jesi ya nata a na-akọgodi aka na agba ọtọ mụnwa na-ejekwa be anyị jesi natakwa ebe nọ daalụ ezigbo nwanyị ya dịkwara gị na mma nke bụ nke bụ eziokwu bụ na omenala Igbo a jụrụ igbu mmadụ anaghị egbu mmadụ na gboo ya mere ihe mbụ a na-eme onye ndị agha ama na-agba alụ bụ na obodo na-ama iwu ewere onye ga na-aba n'obodo ahụ onye ahụ kpọba ahịa ewere onye obodo ga-azụ ahịa ya na ndị obodo agaghị na-azụkọzi afịa ewezi ka esi eme ejikọ aka chọrọ onye ahụ chụpụ onye ahụ n'obodo maka na ndị Igbo na-asọ igbu ịkwafu ọbara nsọ ndị Igbo adịghị egbu mmadụ na gboo ihe a na-eme bụ achụpụ onye ahụ n'obodo ọ bụzie na ọkalizie ejezie n'ebe ha ndị obodo na-efe Chukwu nke ha wee kpọkwuo Chineke Chukwu ejiziri aka ya wee mara ihe o mere onye a memina onye a mana ndị Igbo anaghịkwa egbu mmadụ biko ewere ndị na-eme ihe dị otu a onye otu ya